ga-enye. So na ọ ka mma na igbe onye na-eme ebere karịa ma na a na-emere gịrị ebere. Mana nke kasịzi ma wee bụrụ onye ọbụla jisi ike mee ihe dị mma, ejere mewube mmadụ ma ọ chọrọ okwu ma ọ bilibe ego ịma na ị gaghị akwụnwu. Mgbe ị na-ebili were ọnụ ọma niile, oruzie mgbe ị ga-akwụ ya, nne nnụnụ nwụrụ, ụmụ ya wee gịnị fewara isi from Jerusalem ịkọrọ ruo Jericho. Nwaanyị gaghị ejikwuzi ego i butere. Ọ dịrị etu a. Oge ama Jesu ọla n'akwụkwọ nsọ mgbe oge Passion, ọ dị ka ọ na oziọma nke John 18 was around 22 or so. Yesu jụrụ sị, kedu iji wee mama ọla? Why did you slap me? Kwuo ihe m mere. That's mercy and justice. Justice. Tell me why. Yeah. Akwụkwọ Galatians chapter 6 verse 7 wee sị na mbụlụ ekolo ka ị ga-aghọta, mbụlụ ekolo ka ị ga-awụsị nwanne mme ya mbụlụ ọma. Mme ya mbụlụ ọma maka na gịnị? Mbụlụ ekolo ka ị ga-aghọlụ. That's how it works. That's how it works. Ndị Igbo ji wee na-ekwu ya n'ụzọ nke ha, ma ndị be anyị nwe ka anyị si ekwu ya. Ndị be anyị so na ọbelebu mgbe onwe. Ya inwe kesị na ọnweghị ezigbo ebele. Mana gịnị mere ị ga-eji nje ịchọ okwu in the first place? Ekwu ya na English sị na gịnị? Back to sender. Ọ ihe ya ahụ. Amen. Onye ọ na-eme gịnị? Kwanyere onwe ya ugwu. Onye ọ na-eme gịnị? Kwanyere onwe ya ugwu. Mercy and justice. Paala wụlọ onye jọ oche na ya bụ enyi ụdị Sọl mere. Sọl chịrị ndị agha 3,000 mana 3,000 ahụzi enwerozi ihe ọ na-eji eme oge olu n'omume. Inwe ike na-emere mmadụ Chineke ịmarọ asị na Chineke na-agbara onye nke ya ọgụ. Ọchụnwa ọkụkọ onwe ji wee nwere ada. Ọkwa na ka okwu nke Chineke na-agwa anyị n'ụbọchị tata, ka ndị mmadụ wee fie aka n'anya rapụ maka na n'ebe anyị si wepụta villages dị iche iche. Ndị mmadụ agaghị achọ ezigbo ihe ha ga-eme, sọsọ okwu ụka ka ha na-eko n'ọtụtụ ebe. Ndị mmadụ a na-eme ihe dị iche iche maka na iwu adọrọ ọnụ. Onye mechaa na free ma ndị ọgụgede okwu iwu amazighị ihe a na-aya ya. Ọ dị ka n'obodo a kịta, ị na-anya moto ka onye isi adịrọ mma na main road, ọ bụrụ na ndị uwe ojii bara gị aka, ọ kwesịrị ha na ha mere gị ebele ọkwa ya? Ọ bụrụ na ha maa gị tiketi ha ga-ama gị. Inwe ike dị mma anyị na-ekwu ka emere gị ebele, dị mma ka tiketi a ga-ede gị ga-aka njọ. Ọrụ ya because enwere iwu ọ ya bụ na ihe na-aga aga. So ụbọchị tata n'aka dị nwere dị ebere dị ịfụnanya, mana dị nwere bụkwa gịnị? Onye ikpe nkwụmọtọ. Mercy and justice. Ọ dị mma ka anyị nwee obi ebere, nwee ịfụnanya, rapụ ịbụ ndị na-eke okwu na-eche ka emeela anyị ebere ọ bụla etu ọ dị. Ọ ya ka ihe ọgụ nke abụọ ji wee gwa anyị sị anyị na anyị bụ ụmụ nke Chineke, anyị bụ ụmụ nke eluigwe. O kwuru maka Adam bụ si n'ụwa, Kristi dị heavenly. Anyị onwe anyị bụzi ụmụ nke Chineke
esi site na mmiri na mmụọ nsọ wee mụ nwa ọzọ bụrụ ụmụ nke Chineke, bụrụ ụmụ nke eluigwe, ka anyị jisi ike mee gịnị? Bụrụ ndị na-akwụba akọta n'ihe anyị na-eme, na-echere mmadụ ibe anyị ezigbo echiche, etu ọ ga-esi masị anyị ma ọ bụrụ na mmadụ ibe anyị na-echekwaziri anyị ezigbo echiche. Ihe ọzọ anyị nwere tata bụ ozi Together in Mission. Tata anyị na-ekwu maka ime ebere. Together in Mission bụ ihe anyị ji enyere parishes and schools na archdiocese anyị aka. Anyị na-eme kwa arọ ọbụla. Ndị ushers, biko bịa nye anyị envelope ka eme ya ọsịsọ. Ọtụtụ n'ime anyị enwetago envelope nke anyị na mail. Ụfọdụ n'ime anyị emego nke ha already wetara anyị na mailbox. Ụfọdụ atụnyego eli na collection basket n'ụka ndị gara aga. Ọ bụrụ na nke gị ka dị n'ụlọ, envelope ị nwetalu, biko ị bịawa ụka ọzọ wele ya bịaba. Mana anyị na-achọ ka ndị mmadụ wele ya n'ụbọchị tata, maka na oge ụfọdụ nke edobe n'ụlọ ọ naghị abịarụzi n'ụlọ ụka. Amen. Anyị chọrọ ka anyị mee ya envelope buru ibu, ọ ga-elu onye ọbụla, biko ka anyị wee nwee ike richi ego ụlọ anyị n'arọ ọnụnwa. Anyị ma ihe ọ pụtara, anyị na-eme ya oge niile. Anyị na-achọkwazi ndị mmadụ ndị na-emebere na mbụ, ndị emebere Together in Mission, ha bido tata wee mebe ha nara envelope na pensụl. Ka anyị nwee ike wee na-akwado ọrụ nke ụka n'ime archdiocese nke anyị nọ na ya. Ịnata envelope, ị ga-afụ afa gị, adreesị, city, email, credit my parish, St. Eugene. Ị maazị eme ị ga-eme by credit card or just check or cash. Ị ga-afụ the amount ọbụla ganachi gị mebiri ị ga-eji mee Together in Mission this year. Ide ya ebe ahụ, edere 500, 250, 180. Onye ọbụla ide ya onye na-pledge ya, ịma na ọwa ihe iwu ọbụla ndị ga-akwụ ya tata. You can make a pledge. Onwe nke ga-akwụ tata, ịkwụ ọkwa na onwe nke ga-akwụ tata, ibido na-akwụzi ya for the whole year. Ọ bụrụ na ndị ushers kechaa ya, anyị na-efe izi ya, anyị ga-akara masị na-aga ife uchazie ya. Mgbe a ga-enye onyinye, itinyekọ ya na ihe ị ga-eji nye onyinye n'ụbọchị tata, wee dokọ ha abụọ ọnụ, wee werezie ya wee nye onyinye. Ọ bụkwa na ịsị na idubeghị redi, ị nwere ike ji envelope gị na ụka ọzọ, ime gịnị? Iweta ya, iwere bịa. Dịka anyị sikwu ndị hapụrụ nke ha n'ụlọ, maka na ndị ọbụla na-emebi ya na mbụ enwetachago envelope n'ụlọ eji n'aka. Anyị enwetachago. Mgbe ọzọ ịbịa ụka, ị nwee ike weta ya. Onye nwe anyị nọnyere ụnụ. Ka anyị kwụrụ ọtọ wee kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, onye mere n'igwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, na-anwụ tupu ụwa tụọ ụwa niile. Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si na ezi Chukwu. Amụrụ ya mụ, eme ihe eme, ya na Nna bụ otu ihe ha ji bụrụ Chukwu. Onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, wụrụ alụ na Virgin Maria, site na mmụọ nsọ, ọ bụrụ mmadụ, bịa gbagbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate. Ọ taa ahụhụ, ọ nwụọ, elie ya. O bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si ekwu.
nọgo n'eluigwe nọ n'aka nri Nna na ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ihe ndị na ndị nwụrụ ọnwụ ikpe onye ọchịchị a na-enweghị njedebe ekwe m na mmụọ nsọ enwe anyị na-enye ndụ onye si na Nna na Nwa pụta onye a na-esepụrụ na-etekọdo ya na Nna na Nwa onye si na ndị amụma kwuo okwu ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik pụta m otu baptizim nke mgbaghara njọ na atụ anyị metụ na ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ nwanụ ka anyị kọsa Chineke anyị mba anyị dịgasị iche iche nụrụ arịrịọ anyị inwe na anyị nụrụ arịrịọ anyị maka ndị otu Kristi niile, ndị bishọp na ndị ndu nzukọ, ọkacha n'oge anyị nọ n'ekpere maka ndị okwukwe ha dị iche na nke anyị, ka Chineke gbaa ha ume, ka mmụọ nsọ na-agbaziri ha, ka atụmatụ niile wetara nzukọ udo na ịdị n'otu na ịdị asọ. Anyị arịọ gị dị nwenụ maka onye isi ala na ndị ndọrọ ndọrọ ọchịchị na ndị ọrụ obodo, ka ha na-enwe umeala na aṅụrị n'ọrụ ha ma nwekwa obi ebere n'ebe ndị ha na-achị nọ oge niile. Anyị arịọ gị dị nwenụ maka ndị nọ na nsogbu nke ịṅụ ọgwụ ike na ndị na-aṅụbiga mmanya ókè, ka ha nweta enyemaka Chineke, ghara inweta amamikpe, ka ha rapụ ụzọ ọjọọ nke ha jiri mere chi. Anyị arịọ gị dị nwenụ maka ndị na-ebu agha imegide okwukwe ndị otu Kristi, ndị na-achọ ụzọ ịpụ n'okwukwe Kristi, ndị na-akọtọ ma na-agba amasị n'ụzọ dị iche iche imegide nzukọ Kristi, ka ha nweta ntọgha nke mmụọ na obi nchegharị. Anyị arịọ gị dị nwenụ maka anyị niile gbakọrọ n'ebe a tata, ka obi udo na mgbaghara biri n'obi anyị oge niile, ka anyị bụrụ ndị ga na-achọ ọdịmma nke nwanne na nwanne na nke onye ọbụla. Anyị arịọ gị dị nwenụ maka ndị otu Kristi nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta na Jamas n'ebe a tata, ka Chineke nye ha ezumike ebe ma kasie ndị ọnwụ ha metụrụ obi. Anyị arịọ gị dị nwenụ ebe n'ime obi Chineke jike niile, ọ bụ sị na ọ ga n'afọ ọma gị ka anyị ji onwe ike ịgbakọ n'ụlọ nsọ gị ụbọchị taa na-agbakọkwa oge niile. Anyị na ya ngọzi gị n'isi anyị ncha, amala n'elu amala, ngọzi n'elu ngọzi, gị na-eburu anyị ụzọ, na-ebere anyị azụ, na-echekwa anyị oge ncha site na Kristi onye nwe anyị. Amen. Ka anyị nọrọ anị maka onyinye. Emere mmadụ dị ka osisi, emere mmadụ dị ka osisi, Chukwu mere mmadụ dị ka osisi, osisi amịrị mkpụrụ ọma a ga-egbutu ya. Ezigbo nwanne m mịa mkpụrụ ọma, nwanne m mịa mkpụrụ ọma, nwanne m mịa mkpụrụ ọma, osisi amịrị mkpụrụ ọma a ga-egbutu. Ezigbo nwanne m mịa mkpụrụ ọma, brọda m mịa mkpụrụ ọma, sista m mịa mkpụrụ ọma, osisi amịrị mkpụrụ ọma a ga
mere mkpụrụ ọma a ga-egbutu ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma asị m ọgaranya n'eluigwe ka mma asị m ọgaranya n'eluigwe ka mma were akụ gị nyenụ ndị ka mma were akụ gị nyenụ ụmụ ogbenyele inyenụ ndị isi nye ndị ekpenta nye ndị nwa na-atụ atụ n'ọnụwo imewele n'ihe a n'eluigwe ka mma n'ihi na ebe akụ gị dị ka obi gị ga-adị ya n'ihi na ebe akụ gị dị ka obi gị ga-adị ya ọgaranya n'eluigwe ka mma ọgaranya n'eluigwe ka mma asị m ọgaranya n'eluigwe amaka ịbụ miloniya n'eluigwe ka mma were akụ gị nyenụ ndị ka mma were akụ gị nyenụ ụmụ ogbenyele dịka inye ndị isi nye ndị ekpenta nyenụ ndị ụwa na-atụ atụ n'ọnụ n'ihi na ebe obi gị dị ka obi gị ga-adị n'ihi na ebe obi gị dị ka obi gị ga-adị ọgaranya n'eluigwe ka mma Jesu mụ ka mma Jesu mụ ka mma akụ ụwa apụghị inye m ndụ Jesu mụ ka akụ dị n'ụwa apụghị inye m ndụ Jesu mụ ka mma ntị si n'aja apụghị inye m ndụ Jesu mụ ka mma Jesu mụ ka mma Jesu mụ ka mma akụ ụwa apụghị inye m ndụ Jesu mụ akụ dị n'ụwa apụghị inye m ndụ ịmana ndị si n'aja apụghị inye m ndụ ịmana unenu nwere apụghị inye m ndụ ịmana akwụkwọ ngụrụ agaghị enye m ndụ Jesu mụ ka mma ọkamma Jesu ka mma ọkamma onye anyị ije ma nọrọ ọkamma ọkamma ọbụkwa ego Juda ọkamma Jesu mụ ka mma Jesu mụ ka mma Jesu mụ ka mma ekwesị apụghị inye m ndụ Jesu mụ ndị si n'aja apụghị inye m ndụ akụ nke ụwa agaghị enye m ndụ ịmana akwụkwọ ngụrụ agaghị enye m ndụ ịmana ụmụ ke m nwere agaghị enye m ndụ ịmana unenu m lụrụ agaghị enye m ndụ tụwa ya mma si ya na omela onye hụrụ Jizọs tụwara ya mma
apụghị nwere ụmụ ndị ahụ nke ji ma apụghị ịgwanụ m ịma na ọnwụ n'obe ka ịbụ ma apụghị nwere ụmụ ịma na ọrịa ahụ nke nwanne m apụghị ịgwanụ m omewo ya nwanne m amara ya amara Chukwu bara ụba n'ebe nnọ amara Chukwu bara ụba n'ebe nnọ nwanne m amara ya amara Jizọs amara Chukwu bara ụba n'ebe anyị nọ amara Chukwu bara ụba n'ebe anyị nọ o meworo m ya o meworo m ya ihe mmadụ apụghị imere m ọnwụ mmadụ apụghị enwere m nrịanrịa ahụ nke enyi m apụghị ịnara m ịma na ọnwụ n'obe nke ikwu m apụghị enwere m ịma na ụtarị ahụ nke enyi m apụghị ịnara m o mewo ya nwanne m amara ya amara ya nganga n'ime Chineke ọ bụ ya kacha mma enwe nganga n'ime Chineke nwanne m ọ bụ ya kacha mma onye na-eme ihe ọma n'ime Jizọs ịhụta onye ahụ na ị ga-ama ya o mere nganga ọbata ọnọdụ echekwa ọ bụrụ ezinụlọ ya anaghị agaghị nwanne m hụrụ onye ahụ na ị ga-amata ya Nwachukwu bụ nwa Chineke mwe site agata ịmụ nwa Chineke ngangale nwanne m ọ bụ ya kacha mma bewe nganga n'ime Chineke ọ bụ ya kacha mma ọnwa nganga n'ime Chineke m sista agata n'ịbụ Nwachukwu sista agata nwa Chineke nganga na-egbughị egbu ịbụ nwa Chinemere onye bụ nwa Chinemere onye bụ nwa Chinemere sita agata ịmụ nwa Chinemere ezi
ọ dị mma dị njọ ekwere ewo m aga kpakpa n'ime Bịaba n'ụlọ m ka anyị na-achụ bụrụ ihe ga-amasị Chukwu na jike niile nara nọ. Amen. Dị nwenụ biko nara aja nke a o kwesịrị na anyị bụ ụmụ odibo gị na-ehunyere gị anyị ji ume a na-arịọ ka ofufe anyị na-efe gị iji sọpụrụ ebube eze gị na-aga n'iru n'ime anyị wee duru anyị na nzọpụta dị ebighị ebi site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu welite n'obi enu ka anyị na-edenwere Chukwu anyị ekene. O kwesịrị ezi ebekwa eziri ezi na-azụ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile ọ na-adị nsọ. Chineke jike niile onye dị ụwa atọ ụwa site na Kristi dị nwere anyị onye sitere n'obe ya na mbite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe sitekwa na ya gbabata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahụtara ahụta ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ ndị Chineke nwetara onwe ya ka anyị bụ ndị isi n'ọchịchị gbabata n'ihe nke gị dị ebube na-ekwupụta aka ọlụ gị n'ụwa niile. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile na ukwe na-asị na ịdị nsọ ezi ọsọ gị na-ede edo m nsọ anyị na-ayọ ka ide onye ndị a nsọ sịrị ịkwasị ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi. Onye bịara tupu edi ya n'ọnwụ nke o jiri aka ya wee n'ala were achịcha nye gị ekene na otito na waa ya nye ya ụmụazị ya sị naranụ m nke arịa na unu niile nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka unu. Etu akwa ka o si mee mgbe ha chọrọ ndị anyị asị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya maazị ya sị naranụ m nke aṅụ na unu niile nke abiko nke ọbara m ka ọgba ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba n'ihi unu na n'ihi mmadụ niile ka wee gbaalụ njọ na-emenụ nke a na ncheta nke m. ka anyị kwupụta nụ ihe omume nke okwukwe anyị na-eme ugbu a. Nna na ncheta nke ọnwụ na mbetụrụ ọnwụ nke nwa gị anyị ebunye gacha nke ndụ na ike nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwu n'ihe gị na-efe gị anyị ju ma na-ayọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu so na njikọ nke mmụọ nsọ. Nna cheta nzukọ gị gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie popu anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Gbabata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị biko mere anyị niile ebere ka anyị wee soro Virgin Maria dị ngọzi na nke Chukwu Josef dị nsọ dị ya ndị apọstọl Virgin dị nsọ na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa wee keta ndụ ebebe ka anyị sokwa ha na-eto gị edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na-edekwa n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu nna jike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. haleluya amen haleluya amen amen. Ụmụnna anyị were ebere na nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna nna anyị nọ n'eluigwe. Nri nke ụbọchị anyị
ala mmehie anyị gaa. Zọpụta anyị anyị na-arịọ gị ose bụrụ ụwa na-ajụ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ngwa ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ n'udo nke m ka m na-enye ụnụ, enekwana anya na nje anyị, kama lekwasị anya n'okwu nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, ibere dị ndụ na-achị ebe ebe. Udo nke ose bụ wadịrị ụnụ mgbe niile. Ele nwanne gị aka maka ekele nke udo. nwa atụrụ nke Chukwu lee n'ụbọchị njọ nke ụwa, anyị niile nwere isi ọma bụ ndị agbọrọ na olili nke nwa atụrụ Chineke. Ọjọ́ niile o mewo kukwu ya mịa mkpụrụ n'ime m, o tinyegokwa abụ n'ọnụ m taa, abụ otito, haleluya. Anapụtawo m n'ala biti, o mewo m ka m guzo n'elu oke nkume, o tinyego abụ n'ọnụ m taa, abụ otito, haleluya. Ịhụnanya ya ụwa na-apụghị ịkọcha, ọ hụrụ ụwa n'anya, o jizi ọkpara ya, ọ bịa n'ụwa wee nwụọ n'ihi
mmehie mụ na gị o kwesịrị otito haleluya ewo ọ na-apụtawo m n'ala piti o mewo m ka m guzo n'elu oke nkume o tinyewo abụ ụtọ n'ọnụ m taa abụ otito haleluya ọ na-apụtawo m n'ọnọdụ ọjọọ niile o mewo nke ukwuu ya mịa mkpụrụ n'ime m o tinyegokwa abụ ụtọ n'ọnụ m taa abụ otito haleluya ewo ọ na-apụtawo m n'ala apịtị onye eze mewo m ka guzo n'elu oke nkume o tinyewo ọṅụ n'ọnụ m taa abụ otito haleluya. Indonesia achịcha nke si n'eluigwe bịa onye ṅụrụ ọbara m ga-adị ndụ n'ezie onye riri ahụ m onye riri ahụ m onye riri ahụ m onye ṅụrụ ọbara m ga-adị ndụ ọ bụ mmiri ahụ n'ọbara nwa nke mmadụ ṅụkwa ọbara ya iriri ya nwanne m alụso m iriri ọbara m ọbara dị oke ọnụ ndụ n'ime gị
ka anyị rịọ arịrịọ. Chineke ji ike niile, anyị na-arịọ gị ka anyị rite uru dị ihe nzọpụta nke a ebe ijirila ahụ na ọbara Kristi anyị natala gbaa anyị ume nke ndụ ebighị ebi site na Kristi onye nwe anyị. Ka anyị nọdụ anị maka ịmụkwa. Ụgbọ ndị anụnwa bụ ndị a na-achọ ito kịta. Ha pakichiri ebe esi abata ebe a na ndị agbata obi anyị akpọgo ndị na-eto moto. Black Toyota Corolla, ọ bụrụ na ibu na plate number 7ZVM 381. Black Toyota Corolla 7ZVM 381 and black Mercedes MBZ ATOQR 898. Black Mercedes ATOQR 898. Ọ bụrụ na eto ya enweghị any apology. Anyị na-amụ ọkwa ya niile. A blọk na ebe ọbụla ma ọ bụ n'ụlọ ụka ebe a ịmalite isi eje n'ụlọ ọlụ asọpụ iwu niile dị ebe anwa. Ịbịakwa ebe a imekwa etu anwa. Ndị agbata obi anyị ha ma nke anwa. Moto ọbụla ha fụrụ paaki chiri ha na-akpọ ndị na-eto moto ka e buru ya. Anyị na-elotekwara anyị niile maka Religious Congress nke ga-ebido March 17 wee luo March 20. Registration ya na-aga n'iru oge ugbu a nụwa na the website. Anyị amaghị ọkwa ya rinne. Ndị NIN ya bụ National ID nke Nigeria ha ga-abịakwa ebe a ka anyị si wee mee ọkwa ya na March 12. Registration bụ na website. Ije na bọọdụ dị n'ilo ewere na akwụkwọ sere foto kọpịrị the website. Ị na-alụọ ụlọ ị gaa na website emejuzie nkwa niile ha kwuru ebe anwa. Anyị makwara ọkwa wee na-elotere anyị niile ka anyị debanye na kalenda anyị. Confirmation ebe anụnwa May 14 by Archbishop Gomez. May 14 5 p.m. ebe anụnwa tinye na ya kalenda ka anyị ghara ilozo ya. Ikusa Convention ka anyị na-eje anyị ejere n'arọ gara aga maka COVID. A ga-enwe convention ya n'arọ nke anụnwa ebe ọ ga-abụ bụ na San Antonio. Ọ ga-ebido June 24 were kwụsị na June 27. Akwụkwọ ya ga-etinyekwa ya na board maka registration ma flight to San Antonio. N'otu aka anwakwa ndị Ikusa Igbo Catholic Chapter Philadelphia anyị chaba Ikusa together Igbo Catholic Communities in USA. Ndị nke Philadelphia ofu nwa agbọghọbịa ha na-abịakwara convention ebe a na-eso eje convention ebe niile. Young adult ha Ijeọma Agụọcha 21 years of age rapụ nwanne nya. Unu n'anya ma ndị na-ese foto ma eje Ikusa ma mgbe a bịara ebe a ma modeling ma guest speaker ma ihe niile ọ na-afụta afụta amalụ ya. Ọ rapụ nwanne nya ọ nọ na college. Ha bụ nwa Damian na Dr. Obioma Agụọcha. Ọ bụ nwa ha nwaanyị rapụ. Ndị ma ha ka anyị kpọruo elu ha kpere ka anyị niile na-elote ezinụlọ anụnwa na ekpere
ka mkpụrụ obi Ijeọma ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. anyị were ohere a wee na-ekenekwa na mgbede nya 5 p.m. enwere Black History Month Mass na Cathedral. o nwere ndị si ebe a n'ụwa ọtụtụ n'ime anyị jele ya were nọchitekwa n'anya ndị kọmuniti St. Eugene Parish anyị. anyị na-ekene ndị niile gbara mbọ mụ na anyị zara afọ anyị ebe anwa. ọ bụ nya ka emeli ya. ndị young adult choir, youth and young adult choir St. Eugene agbasa ụka anụnwa. ụnụnwa nwekwa practice ụnụ ebe a ka ụnụ na-akwadosi ike. Evelyn Mba Oje, biko ini ya ịkwụla ọtọ. ọ bụ na anyị lote papi ya nke anyị na ya na-akaba ụka ebe ọ na-anọba n'iru ebe a n'ụwa n'iru oche ebe a. ọ rapụ na ọnwa gara aga mana Fraịde anụnwa ka a ga-akara ya ụka ebe a. anyị wee kwanyere ya ugwu dịka anyị si eme. anyị wee na-ayọ ezinụlọ ya wee na-ayọ anyị niile ka anyị bịa nọnye n'ụka anwa. ọ ga-abụ 7 p.m. Fraịde anụnwa ebe a. ndekwa ya ka unu letakwa nọọ papa onye otu unu rapụ. ọ bụ na agbasa ụka ezinụlọ Ibekwe Austin na ọzọ Ibekwe, anyị na-enye Chineke ekene. ụnụfụ ka o ji wee welu nwayọọ bụ ọzọ Ibekwe were na-eweli ije. ọ bụ nganga ka ọ na-eme mana ọ ikene Chineke maka ebe ejere eteka o wee natarue. anyị wee na-asị Chineke ya dịrị unu na-aga gbaa ezinụlọ ume. ha si agbasasịa na ọ bụrụ sọsọ nke anyị fụ n'ụlọ ụka ebe a na anyị lukwa n'iru họl na ha ya azụ anyị nri. so agbasa ụka onye ọbụla anyị kwụọ na line and anyị maalụ kedu ndị ya ebu ụzọ nye. ụmụ anyị richaa ndị okenye onwe nke fọnụ ụnụ akpụdebe. onye ọbụla na-erinu make sure na ebe a na-edobere ya ọcha. ebunyeghị ya anyị dị iburu ya naba anaba. ọ bụrụ na irikwere na ebe a make sure na ihe ọbụla fọrọ afọ gara na trash. ọkwa anyị ghọtara ya ka anyị dobe ebe anyị ọcha. kịtazi ana m akpọpụta fada biko anyị agwaghị nke anụ anyị abụrụ anyị niile ka anyị akọrọ. ndị ukwu ọjị kịta bụ oge unu yọrọ mụ ka m mee ka unu fụta ọya ka anyị ji bụrụkwana ndị Igbo. ọ bụrụ ihe niile ka anyị akọbara fada anyị dara iwu ma gbaghara anyị. unu na-abịa ozigbo ka unu ghara iwesi oge. ndị ukwu ọjị na-agbagotanụ. Eze Jizọs okorobịa dị mma, anyị sikwa gị n'azụ okorobịa. ndị ukwu ọjị so gị n'azụ, ukwu ọjị sokwa gị n'azụ. ukwu ọjị so gị n'azụ, ndị ukwu ọjị sokwa gị n'azụ. ukwu ọjị so gị n'azụ, ndị ukwu ọjị sokwa gị n'azụ. ukwu ọjị so gị n'azụ, ndị ukwu ọjị sokwa gị. ndị ukwu ọjị so gị n'azụ, ndị ukwu ọjị sokwa gị n'azụ. ha so gị n'azụ, ndị ukwu ọjị sokwa gị n'azụ. okorobịa dị mma, okorobịa. Eze Jizọs okorobịa dị mma, ukwu ọjị sokwa gị n'azụ. okorobịa dị mma. Eze Jizọs okorobịa, ndị ukwu ọjị sokwa gị. ndị ukwu ọjị sokwa gị n'azụ, ndị ukwu ọjị
sokwa gị ndị ụkwụ ọjị so gị n'azụ ndị ụkwụ ọjị sokwa ụlọ ụkwụ ọjị so gị n'azụ ndị nwanne anyị so gị n'azụ ụmụ okorobịa so gị n'azụ ndị nna anyị so gị n'azụ ndị nna anyị sokwa gị n'azụ okorobịa dị mma okoro eze Jizọs okorobịa dị mma anyị sokwa gị n'azụ. God is good all the time. Ndị nne mama, ndị nna papa. Biko ndukwu ọjị ji ohere na-asị Father, Happy New Year. New old Happy New Year, Father. Biko anyị sị ka anyị kelee gị otu isi akwado ukwu ọjị ewezu ego ukwu ọjị amadị. And here na anyị agala worldwide. Agala worldwide. People from other places, even Nigeria, na akpọ anyị na-asị anyị ka otu isi eme ihe na-eme n'ukwu ọjị na-anọ everywhere. So Father, thank you for giving us the opportunity to market ourselves and our culture. Chukwu ga-agọzi gị na-edu gị ama Jizọs onye nwe anyị. Otu dịrị Jesu. Biko Father, ndị hụrụ na envelope ahụ biko were zụrụ bread. Daalụ nọ. Ọ bụ na ọjị ụnọ. Ọ dị mma na anyị na-ekene ndị ukwu ọjị. Fada ekenego unu. Ọ bụ omenani anyị ka anyị na-eme. Elezi awazi ọjị. Ya sizie Fada ya gbaghara anyị nwa na anyị emeghe ka ọ mara. Ọkwa abịa n'ụka 12 anyị akọ ihe niile a na-eme ma ọ bụrụ o nwere ihe ụfọdụ anyị ezonarị gị etu isi fụzi ya isi were so gbaghara anyị. Aka Fada were aka ọjị. Dịka onye isi anyị Fada anyị nyere anyị ngọzi biko ọjị ahụ anyị ji ka ọ were aka ọjị ya maka ebe a bụ obi ya. Anyị pụzie n'ilo anyị emezie omenala ndị ọzọ. Unu anụgo n'ọtụtụ ụlọ ụka dị iche iche mana Naijiria na ụwa niile ebe ndị Igbo nọ ha na-enwezi ukwu ọjị kịta mana Los Angeles ebe anụma udo ebe ịfụnanya dị ebe afọ ka udo ga-adị. Daalụ. Jikwe n'udo udo udo ga-adị ebe ịfụnanya dị afọ udo ga-adị. So anyị na-ekene ukwu ọjị were na-ekenekwa anyị niile wee na-elotere anyị niile ihe o ji wee dị mkpa ka anyị na-akwadosi St. Eugene n'ike. Nke anyị bụ nke anyị mana gịnị nke m bụ nke m. Anyị ama eme ihe a ma ọ bụrụ ebe ọzọ so ka anyị na-ezi ndị ọzọ na anyị nọ ebe a na anyị na-aga n'iru. Daalụnụ. Daalụ maka anyị na-ekenekwa ndị ukwu ọjị na-ekene anyị niile maka nkwado anyị dịka anyị si kwu ebe a ụba anyị ka anyị jisie n'ike na-akwado ya. Apụzie n'ilo awazie ọjị onye gafete ome gịnị owere ọjị nke ya. Daalụnụ. Onye nwe anyị nọnyere ụnụ ka Chukwu ji ike niile gọzie ụnụ Nna na Nwa na Mmụọ Nsọ ka anyị naba n'udo na misa agwụsigo. Ezinne Maria oyoyo mama m Maria dị nsọ. Ezinne Maria Ezinne Maria oyoyo were anyị onye Chukwu n'aka. Ezinne Maria oyoyo were anyị nye Chukwu n'aka. Youth choir stay behind. Ezinne Maria oyoyo were anyị nye Chukwu n'aka. Youth choir, your food
is here. You have your own food here. Don't go out. Amen. Hallelujah. Amen. Amen.